ndị Anambra ka obi tụpụtara sọsọ na aṅụrị ka ha nọrọ ka aka na-achị steeti abụọ ka mmụta Chukwuma Soludo kwupụtara na ọ gbatigokwa ya bụ onyinye agụmakwụkwọ n'efu nke o nyere ụmụ akwụkwọ Anambra wee rụkwuzie n'oge agụmakwụkwọ nke sekondiri bụ nke o kwupụtara n'ọdụ nsa iji mezuo nkwa o kwere wee kwukwuzie na ọ gafe amalite n'ọnwa ọzọ na-abịanụ wee kwụba ndị ọrụ oyibo na Anambra steeti ya bụ ụgwọ ọnwa opekata mpe ka Queen Anigbogu kọchapụrụ gị akụkọ a. Akwụkwọ n'efu abụgoro nke lụtụrụ ụmụ akwụkwọ niile nọ n'ụlọ akwụkwọ gọọmenti nwere na steeti a. Site na amụma ahụ, Gọvanọ Soludo na-aga n'iru itinyechi ego n'akpa ndị Anambra. Ụfọdụ ndị Anambra gwara ndị nta akụkọ ABS okwu bụ onye na-eme ejije bụ Jude Nwafọ, nne nwaanyị bụ Oriakụ Ụzọma Oramalụ. Ụfọdụ ụmụ akwụkwọ bụkwanụ Stanley Nwire, Francisca Oregbunam na Chinecherem Okechukwu kọwara amụma ahụ dịka ihe na-egosipụta na Gọvanọ Soludo nwere obi ebere wee matakwa ihe ndị mmadụ na-agabiga n'ala anyị bụ Naịjirịa ugbu a. Queen Anigbogu, akụkọ ụwa ABS.